Igbo onye mara ege m ntị ya bịala nke asị abịa mụọ bụ Maazị Uchenna Ijegalụ nke Prosion telivishọn na redio ụlọ ka nsị atụ n'ọgbọ ndị wetara ụlọ ozi ọma ma ụdị ozi ma na-ewetara ụdị nkịta ọtọ ụtọ ụtọ echi ọkawa ịtọ ụtọ ọdụ nnọọ ka mmanụ anwụ ọ na-etufu oge ị na-anya na-akwụ ya afụ nwatakịrị Nwachukwu kere ọfụma ifu na ụmụ Igbo na Chukwu na-eme ọfụma maka ndị Igbo na-asị na ụkwara na-adị mma n'onu na-enyeghị onye kwara ya biko nwada kelee ndị Igbo kwa ndị Igbo afa Igbo ọma na-ege m ntị ekele m unu aha m bụ Nwaada Ụkachukwu Chinanụ unu birikwenụ afọ ya bụ Nwaada Ụkachukwu gịnị Chinanụ ọsịrị unu biri afụgo na nke a ọ bụrụ ndị amụrụ na n'elu amụrụ ọfụma mụọ ha afụgo si ada n'ọnụ na-adabeghị ka o si na-adị biko nwanne ịma na ihe anyị na ezinụlọ ifu na ụmụaka ndị Igbo isi ọsụsụ Igbo na-abịa ha ahụ ọ na-ataghị ezigbo ahụ ọ na-abụ na abụba adịghị nkọ ọrụ isi ama ha ka ihe na-eme na asụsụ Igbo na-afịa ụmụ Igbo ahụ iso eziokwu asị m kwuo mgbe ụfọdụ ọ na-awụkwa site na nne na nna ndị nne na nna kama ha ga-akụziri ụmụ ha Igbo mgbe ha dị ntakịrị ha bido sụwara ụmụ ha bekee o kwesịghị ekwesị otu ahụ o kwesịrị ịwụ ọwụ si sọrọ nwa gị bekee mgbe ọ nọ n'ụlọ gị ọgakwa na ụlọ akwụkwọ gị ọsọ bekee ote ụmụ ọgbọ ya si asụ o kwesịghị iwu nne na nna gị bata n'ụlọ gị na-asụrụ nwa gị bekee o kwesịghị ekwesị ọ ya wụ ihe kpatara ihe mee elu ile anya n'ụtụtụ gị naghị ụmụ Igbo amarụ etu esi asụ ọ na-ahịa arụ gị mfụ nwa Igbo ọsụ Igbo ọfụma biko ihe m na-agwa ndị nne na nna unu gbalịa otu unu kwesịrị gbalịa unu kụziere ụmụ unu asụsụ Igbo n'ihi Igbo amakakwa Igbo dị mma ị na-asụ ya ụta gị fụ ụmụ ọgbọ gị na-asụ Igbo gịfụ ha gị na-asụ ya obiọma na-akpa gị na-ajụkwanụ ha ajụjụ ha na-asa gị obiọma na-akpa gị ndị nne na nna biko ịzụkwanụ nwatakịrị ịkụziri nwatakịrị otu esi asụ Igbo ọ na-esite n'aka unu biko unu gbalịa unu kụziere ụmụ unu otu esi asụ asụsụ Igbo unu anwụchibere ifu n'oge o si ekwuzi ọdụlọ obodo dịka kọmputa ọ na-apịa akpọ ya ọ na-apịa ofu o wee bụrụ na ebe ọ na-atụ aka na ezinụlọ na ndị nne na nna ile anya ọfụma ifụrụ eziokwu ka ụlọ n'ihi na ụmụntakịrị nwa agbọghọ mgbalitere agbọghọ na-abụ ọma mma ife ya isi ahụ nne gị gwa masịgị faịn bekee masịgị faịn ga gịnị o wee na-alụ uru na-asị nne na nna gbaanụ mbọ unu nwere ike ime ha maka aka enwe a iwepụnye n'ofe tupu o mee gịnị ọwa aka mmadụ nwesịbụ ọzọ wepụ aka enwe n'ofe tupu o mee gịnị ọwa aka mmadụ n'ihi na ihe ọ bụla e nwere ọfụma na-adị mma maka ndị Igbo na-eme ihe ga-esi eme ome gịnị oyie ihe gwa bụ nna na-ege m ntị gwa bụ nne na-ege m ntị wee jere ha Chineke n'eluigwe na ala ụlọ gbaanụ mbọ ka uwe na-akụziri ụmụaka gịnị asụsụ Igbo n'ihi na ndị Igbo si na Igbo bụ olu omenala bụ ụlọ onye mara omenala ya emezi omenelu maka na ịhapụ ikwu ikwesịrị ime n'ime ihe ọzọ ọghọ ihe ọzọ kwesịrị ịbụ wee na-ayọ biko nwa bụ nwoke nwa bụ ikoro nwa bụ agbọghọ nwa bụ nna nwa bụ nne ege nwanne anyị nwaanyị ntị n'oge awa biko ọnụ mbọ kpọkọta ụmụazị unu na-akụzikwa ndị Igbo anyị nke anwa nke anyị dota ada bụ nke izizi anyị ga-eme nke ndị bekee na-akpọ series nke ndị bekee na-akpọ gịnị series usoro eme nka eme ọzọ ọ bụ series nke izizi nke taa anyị bidoro taa anyị ga na-akụ ya ka a si akụ mgbarịgba anyị na-akpụ ya ka a si akpọ oku n'ekwentị anyị ga na-egwu ekwu opi na-etinye ka mkpu kụzie ọrụ na ụmụazụ na asụsụ Igbo n'ihi na asụsụ Igbo mere gịnị ụtọ asụsụ Igbo mere gịnị ọ maka mana tupu anyị hapụ ebe a biko nwere ofu ihe gosi gwakwa ụmụ Igbo gbasara ya asụsụ anyị na-ekwu okwu ka anyị hapụ ebe a nwunye m ga-agwa ụmụ Igbo bụ unu gbalịa ndị nne na nna a na-ekwukwa ekwusi ebe ahụ ike akwụsịrị ike n'ihi na ọwụ site n'aka nne na nna ka Igbo ga-eji nwa asụ Igbo atọ ụtọ nwata bido sụwa Igbo nne na nna ya bidoro kụziwere ya otu isi asụ Igbo n'usoro onye
ọwụchakwa ha ndị nkụzi ga-akụziri gị ọ bụrụ naanị ndị nkụzi na-akụzi nkụzi gị na nna wụ nne na nna ị kwesịrị ime nke iji bụrụ nne na nna ọ bụrụ ihe niile ndị nkụzi bifo ndị nkụzi na-abịabe anyị na-akụziri ụmụ anyị a na-akụziri ha otu esi asụ Igbo ha na-amụtakwanụ biko ndị nne na nna eji m ayọ na-ayọ unu sụọrọ ụmụ unu Igbo ọgụgụ ha agaghị ụlọ akwụkwọ ọgụgụ ha aga mahadum ha ga-akwụsi ike na Igbo ha na-asụ biko ndewo owebubere na ayọkwa na-ayọsi ike unu gba mbọ wee mme ihe unu kwesịrị ime n'ihi na eme ihe ga-esi eme ihe o mee gịnị o yie ihe asụsụ Igbo atọka onye hapụ asụsụ ya ọsọbazi ya gịnị biko gbanụ mbọ unu mee nka anyị ga na-akụzi asụsụ Igbo a na ihe onyonyo a anyị ebido dịka ihe dị iche iche nke akpọ eme ya otu aka nke ndị bekee kpọrọ hand nke eme ya otu isi nke ndị bekee kpọrọ head ụkwụ leg otu ahụ ọ na-aga stomach afọ ọ na-aga like that eze teeth ha na-amụta obere tupu ịma ihe na-eme ọ ga-azụ mgbe ọrụ letago na-ege anyị ntị n'ihi na ihe anyị na-eme ebe a ihe bara uru ga-abara gị uru bara m uru bara ụmụ uru bara ụmụ ụmụ anyị uru n'ihi na asụsụ Igbo na-egene atụka anyị ga-akwụsị ebe a tata maka anyị kwụsị nke tata kwụcha ncha niile tata nke anyị ekwu echi nne ndewo ekele nka m gị n'ihi na ikwu ọ banyere ọ daba ọfụma biko ndị Igbo biko anyị ejide ebe a tata na-etufu oge mụ aka bụ maazị Uchenna Ijedalụ wee kene nwaada nke bịara ebe a tata nke Prosium TV na redio nke na-ewetara na ozi ọma ọ ya bụ ịnụ ọgbara gburu mana ọnwe nnọọ ka isi chọọ ka mụ na gị kpakọ onwe ihe ị chọrọ ka mụ na gị wee mekọ onwe nnọọ ka isi nwe ihe ị na-emepe ụlọ maọbụ ụlọ ụka ma ị na-agba akwụkwọ ị na-agba mmadụ ị na-arụ ụlọ ọhụrụ ma ihe ọbụla gbasatara ịgbasa ozi n'asụsụ Igbo ị ga-acha anyị n'ekwentị nke bụ 08036439671 maọbụ nwetụkwa anyị na 08094646206 maọbụ nwetụkwa anyị n'ikuku nke ndị bekee kpọrọ webụsaịtị na www.prosium.tv Prosium bụ PROCYON ịkpọkọta ya na nka ya na-agba gitikiti na-abịa ihe ndị Igbo si na eme gịnị anyụkọ mamịrị ọnụ mee gịnị ọgbọ ọfụfụ ekele nri aka m bụkwa maazị Uchenna Ijedalụ Prosium TV na redio ekele m ekelesi na ige ọdụ ụbọchị ọzọ anyị fụ ndewo I just be for no dogu when I pull a fee.